Ochimu gozielu ụmụnne Olisa Chukwu gozielu ụmụnne mụrụ Okike kelu ụwa gozielu ụmụnne mụrụ Mbịali State.
Chicago family. From Nokwa. Joga Muzoka. Lagos branch in Dalba the Great. Oruku women, Lagos branch. Farewell to our landlady, our mother, who takes care of many things. May God grant soul eternal rest and give the children peace, love and unity, and bless them abundantly. Praise the Lord. Akunada. Any bragidi. One had a copa and a funny little program. Oh, God. On the night. I don't know much. I can
Thank you.
Available friends from Lagos, all the way from Lagos. Social club, we don't have social club, Thank you.
na-apụ ibe anyị ọrụ ukwu ụdị ụlọ hụrụ anyị ọ bụrụ na ụlọ aka anyị hụrụ kama na ndị jebere ebe a na ndị nọ ebe a ọrụ ahụrụ so ụlọ ebe chee na ọsọ ebe ọ ka anyị hụrụ anyị rahiri nne ngwa akọbụ ụlọ na-agawa na tebụl ọ bụkwa na-eje mkparị Lagos and ebe ndị ọzọ nwegasị branches. So anyị nwere ihe ọ mama ịkọ ihe ndị a bụ Yeah,
n'agbanyeghị na last one ka si ya wee pụọ na ụlọ egosi ọ sị ya ndị dị hụ ka sị na mmadụ nọdụ 10 years ma ọ bụ na ya bụrụ daalụ nọn so ọ nwere ebe right in my defense them Manuel so I have that thing that abo ado the other one go Manuel Manuel DJ look on the other side come on here social Manuel he have put every day no oracle I said them Kindred, even a bit by your root. Just one drive and just in my chance here. Okay, can you do it again? Say I have a table as well.
Ọdún okòrè. Ha bịa n'ụtụtụ kwu ya akwa mama Emeka. Bunye ha anya. Ọ ka esi eme ya.
bụ kwenu ọrụ mkpesa obi biko ndị nọ n'ihu ụlọ bụ ndị Chimereze ejikwa ezi ndị ahụ bụ eji ọrụ anyị na-emeta na n'otu ọgbọ anyị na-emekọ koko egwu aja koko akwụkwọ ahịa ka ha agụ ahịa ka ezi aka ha akpata ego ọrụ ọjọọ rechara ihe niile ahụ ọ daa na amamihe ya nwụrụ ọgbapụtakwa anyị na-aberekarị ya wee dọtaja n'ụbọchị taa ka anyị mezue ka esi eme ya na-agbasokwa anyị ọha agbasokwa na-enyere ya aka ụmụnne edobere ya na ụmụnne ya anyị na-ebinye kachasị nke ọnọdụ ka onye ka ọ gbọtere na ndị agụ anyị o nwere ihe ọ kpọrọ ya ụlọ ya amasị ya ọ kpọrọ ya ụlọ ya amasị anyị agụ ya bejimari ọ sị ya na-atụ anya n'ọnwa ite naanị n'ihe ya emeriri so anya anyị na-atụdị bụ anyị na-arịọ ọzọ ọ bụrụ ihe ahụ ọrụ ihe ọzọ bụ ihe ọwụwụ nke a ka anyị ji wee bịa otu omenala anyị si wee dị ụdị emere okwu anyị ji bịa biko nagide na anyị ihe mere wutere anyị ọ bụ ụsọ unu ọbụla okwuchekwuru onye ọrụ a sị ihe mere ndị ọbịa anya na-atọ ndị ọbịa n'ezi si isi anya tọrọ anyị n'ezi ọ bụla etu esi wee dị anyị were asị nnabata anyị na nke a otu ọrụ o si wee dị ọ na-eji enyi ya na ọha ewutaghị okwu ya anyị na-asị ka mkpụrụ obi mma anyị zuru ike na nnukwu ahụ ekene m unu obi dị m ụtọ etu unu si wee bịa nọ elu today. So, Dalun, obi dị m ụtọ asị na etu sikwe na anyị si aka ihe ka ha bụrụ ọgụ anyị aka so agbanyeghị na na-esi na m aha agbasa ugo na mụkwara nna agbasa mana obi dị m ụtọ etu esi wee bịa ụkwụ eji bịa eji wee na ama na onwe ndị si Ọnịcha wee bịa ma ndị si Lagos ma ndị si ọda cities wee bịa ụkwụ eji bịa eji wee na daalụ Good evening, ma. Biko, ka ị mara afa gị? Afa m bụ Mrs. Ebelechukwu Okoye n'Obi Ọdụnukwe. Tata ka a kwara leki Mrs. Patricia Obi Ọdụnukwe. Ka ị gwa ya onye nwaanyị a bụ n'ebe ị nọ. She's my mother. Mrs. Patricia Obi Ọdụnukwe is my mom. Nwa nke ọ na-efe bụ ka ị si efu Nwa nke ịbụọ. ka ị si efu sọsọ gwa abụ adị ya nwaanyị sọsọ ofu mkpụrụ nwaanyị ọmụta. Ka ị si ebụrụ adị ya anyị mụ na gị na ya nọkọ. Ka ị gwa anyị ndụmọdụ o nyere gị ife ọ kụziri gị na-echezo echezo na-enyere gị aka na ndụ ị na-ebi tata.
right from when she has always instilled that wisdom in me. She taught me how to be brave, how to work extremely hard, and not to depend on anybody. Okuzilim how to struggle, how to be on my own and not depend on anybody. She instilled so many wisdom in me. Her hard work and resilience is worth emulating. So, and but she has done it. Without her, I am nobody. I wouldn't have even been in this world. So, I really don't have much to say. My mom, she was a great woman, indeed. She taught me wisdom, she taught me knowledge, she taught me understanding, she taught me how to be strong, how to be hardworking, and this is family. Close to the tata, no Nukabindu. Can you say one again? No one again. Okay. He was on my because every piece in understanding I've been debating in the Guagid. I for one day clubs, I thought to tell them Matata. Can you say what in this sea, my Lagos to where they are looking them the Tata? What's fail me? I might be a big every day. I don't even know where to start from. But all I can say is to everyone that has supported us, to everyone, even right from when my mom became sick, to everyone that has been there, to everyone that has stood by us, to everyone that has supported us in one way or the other, financially, physically, monetary-wise, and advice. There are no words enough that can explain how much you all mean to me and what you all have done. All I can say is that you could go see Hanchani, go see Ezenonaka, go see Yobuna Hadilaka, Uku Haji Webia, the Haji Kina, the Haji Rena, Yamakani Haji, Dini Hadilaka and Hadamu. I pray that Almighty God will continue to bless them, uphold them, shield them and their family. Go see Hanchani, Jesus. Okay, that's a quality Mrs. Patricia Obiodunukwe. Come on, your one Abu Madam Patricia Obiodunukwe, my mother. I happen to be the third among 4 children. One about the third born, follow the second son. Oh, my mom. Okay, my mom got into Madam Patricia Obiodunukwe didn't. Take again as you because. Well, to God be the glory. Just like every other parents, I know our disagreement and an agreement, you know. But to be honest with you, I think I would say she's more or less like the best mother in the world. Because I'm a non-logo in my upbringing and every other thing concerning. Mbono kendo modo onyege na yale ga kakata na ndi bita ka ka gedi mago ndo modo onyege na kakata na bita. Because my mom na agwa every time. Ona agwa ba se mu nwa mu cheta na abia ni ye gbasala ezinụlọ. One ana si na ofu nne na amụ mana ọ bụrụ ofu Chineke. And I want disagreement and agreement in our family. But the best part of family unit is that togetherness.
awareness. She on a preach steady, you know. So I don't know what I'm saying. No matter yen nemen or what, we make sure na malaka moto. And to God be the glory. Those advices have really shaped me into becoming a better person today. And I hope, by God's grace, it will still make me a better person by tomorrow. Anytime we chat about one or two of our words. Go so that nunu kanondo. Kazi okun kasi obi nwe kwa nna unu na nwanne gị ndị ọzọ. Well, I'm not saying Jisike. Na ụbọchị Chukwu kelụ mmadụ. According to akwụkwọ nsọ, ọ malụghị ihe ọ ga-abụ. Mmanụ arụ onye nwa ga-anọ. O nwere onye ọ bụ fault ya na ọ na by this time. Mana assistance anyị ga-arapụ ihe niile n'aka Chukwu. Na-agwakwa ụmụnne m onye ọbụla ejidesi obi ike. Amalụ that value, the most important value my mom created na ndụ ha. Ha jidesie ya ike. N'onye nwa bụ ihe matter most. Kefi nweje gwa ndị bịa alụghị mmemme tata ndị si ma Lagos n'ebe dị iche wee bịa. To be honest with you, I am so baffled and I am very happy. Very happy because people really turned up. And I want to tell them that their prayers, their financial support and their physical presence has really been a very great milestone for us. And Ayichani, in fact, the entire family of Elder Simon Nwachukwu na Sino Bunabiarija, Chukwugozie Fankerinde, Nadiris, when this is as far as Lagos, Abuja, Ebiaija, I see Chukwugozie, Nadiris, Nwaji Ekoma Mpanata. And I hope and I pray, and then when faith, Nadini Nebiareba and Nalu with greater testimonies in their life.
nke ndị nsọ n'etiti ndị kwerenụ gara aga na anyị nwa bụ ndị otu Kristi ka bi n'ụwa ọ bụ n'ihi nke a ka anyị ji echeta ya ọ kachasị na aja dị nsọ aja ahụ na ọbara Jesu Kristi ọ bụ site n'okwukwe anyị nke anyị nwere na mmekọ nke ndị nsọ ka anyị ji gbakọọ taata n'ili mama anyị na nwanne anyị nwaanyị Patricia Okonkwo onye hapụrụ ụwa nke ka anyị werezi okwukwe ebe ya rịọrọ maka ya bụ mama anyị na nwanne anyị nwaanyị ya na maka ndị ọ hapụrụ ka anyị rịọ arịrịọ. Chineke dị ndụ ebighị ebi ọ bụ gị na-enye ndụ niile anyị ji okwukwe siri ike kwuru n'ihu gị ụbọchị taata anyị gbakọrọ n'ihi ọnwụ nke nwaodibo gị na nwanne anyị Madam Patricia Okonkwo. Nna anyị anabatala mkpebi uche gị dị nsọ anyị jizi obi ekele na-elota ogologo ndụ na onyinye dị iche iche ijiri gọzie nwaodibo gị. Nchekwube anyị bụzi na ị ga-enye ya ọnọdụ n'etiti ndị nsọ gị na oriri nke alaeze eluigwe. Nna nyechaa ya gọzie ya site na ọbara gị dị oke ọnụ site na Jesu Kristi onye nwe anyị. Cheta ụbọchị ọnwụ ezi omume o Jesu mere ebere o Jesu mere ebere o Jesu mere ebere nabata ya n'eluigwe anyị dị ndụ n'ụtụtụ mmadụ jiri mma mata o Jesu mere ebere o Jesu mere ebere o Jesu mere ebere nabata ya n'eluigwe. Ka anyị rụọ arịrịọ. Nna anyị maara na ịhụnanya gị dị ebighị ebi. Anyị na-arịọ ka ị na-echeta anyị bụ ndị nke nwanne anyị nwaanyị na mama anyị. Biko nna cheta ụmụ ya di ya ụmụnne ya bụrụ ha ntasi obi uchichi n'ehihie nye ha ahụike nye ha uju nke mmụọ nsọ nye ha okwukwe dị ike ụdị nke i nyere nne nke so otu nwa gị bụ Maria ka ha nwee ike ịchịkwa ezinụlọ ha hapụrụ ha ka ha were uche na amamihe dị ọgọ were na-eme nke a. Chineke bawanye n'ime ụmụ odibo gị ndị mama anyị hapụrụ ọkasị ụmụ ya onyinye nke amamihe ndidi ịdị uchu onyinye ikwu ekeresu na ike nke obi chekwabakụzie ịhụnanya ha chekwaba ezi aha ha. Nna ekwere ka ọnụ ụzọ nke ọkụ mmụọ ekwere ka ọnụ ụzọ nke ọnwụ merụọ mama anyị ahụ n'ụzọ ọbụla kama ka ọ gafee ya wee banye n'ebe obibi nke ndị nsọ gị ka o wee nọsie ike n'ihe ahụ dị nsọ nke ikwere Abraham, Isaac na Jacob na nkwa anyị yọrọ nke a site na Kristi anyị agbaba na nchedo. Onye nwe anyị na-enyere jike niile gọzie ma chekwaba nna na nwa na mmụọ nsọ. Mkpụrụ obi Madam Patricia Okonkwo na mkpụrụ obi dịrị n'ekwere ndụla ndụ. Mkpụrụ obi fazuru John, please remove 4. Okay. When 3 finish, 1, 2, 3. Okay, one. Also 3. Okay. Thank you, brother.